Daalụ. Nnọọ na BBC bụ daalụ maka ohere anyị nyere anyị. Ndewo Adokwu. Ama m na mmadụ niile ma onye bụ, mana biko maka adị ama ama, biko enwee ike ịkọwa ihe eji mara gị. Aha m bụ Owele Anayo Rochas Okorocha. Abụ m nwa afọ Igbo, onye Imo steeti. Eshi m na Olu Senatorial Zone, Idato South Local Government, Ogboko, ebe a mụrụ m. Ya abụ m nwa afọ Igbo. Ana m anọchi anya ndị Olu na Senate nke ugbu a. Awụkwanụ m gọvanọ nke chịburu Imo steeti n'oge gara aga. Onye na-arụ. Daalụ. Ka anyị gbapụ ya ọsọ, ihe kachasị dị mkpa taa bụ ịma n'izuụka gara aga ọ pụtara na-ewu ebe niile na ndị ọgbakọ ndị bishọp nakwa ndị imam jikọrọ aka tụọ gị aka si n'oge nwa ka ha na-ene anya pụta zọọkwa onye isi ala n'afọ 2023. So anyị sị ka anyị jụọ gị, kedu ihe ị nwere ike ikwu n'onwe gị gbasara ihe ahụ? Ị ga-azọ ọkwa onye isi ala, ọ dị gị n'uche, ọ bụ ihe ị na-akwado ime? Nke bụ eziokwu, ọtụtụ mmadụ dị iche iche na ọtụtụ ọgbakọ dị iche iche abịakwutego m n'ọfịs m a na-agwa m na o kwesịrị ka m pụta m were dụọ ndọrọ ndọrọ ọchịchị nke Nigeria n'afọ 2023. Ya bụ nke ndị College of Bishops na Imams agbaburu iwu nke izu. Ụbọchị ọbụla nke Jehova Chineke kere, enwebeghị chi m batara n'ọfịs m a kamgbe afọ na ụma gara aga, mgbe na-ahụ ndị mmadụ, ụdị mmadụ dị iche iche, ndị ugwu, ndị Yoruba, ndị Igbo, ndị Kogi, ndị Fulani, ọtụtụ mmadụ dị iche iche na-abịa asị m ka m pụta dụọ ọchịchị ya. Kamgbe m ekwe ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, ahụtụrụ m ụdịrị nke a mbụ, otu ndị mmadụ si abịa na-azụ ka ahịa ebe ọfịs ma na Unity House. Ihe ofu onye ekwu ka ibe na-ekwu. Ma nke kara pụta ihe bụ ihe gbasara nke ndị College of Bishops, ya bụ ma ndị Christian na ndị Muslim gbakọrọ ọnụ si ka mpụta mbịa dụọ ọchịchị nke Nigeria. Ọ bụ ihe aṅụrị ebe nọ na ndị Nigeria hụtekere m dịka onye nwere ike ịchịrị obodo a wee mezie obodo Nigeria. Ọ bụ nnukwu ihe ọṅụ, ọ bụ ihe iju afọ. Dịka ụfọdụ n'ime ha na-akọwa mgbe ha bịara ị na-asị m pụta bịa dụọ, ụfọdụ n'ime ha na-akọwa na ha hụrụ na m nwere ike ime ka udo dịrị n'ala Nigeria, na abụrụ m onye na-ekebọ na onye Hausa, onye onye Yoruba, onye Igbo, onye Muslim, onye Christian, na nwere ike ijikọta obodo anyị ọnụ, maka ofu nsewu obodo anyị nwere ewu ejikọta ha ọnụ, ekweghị n'otu. Nke abụọ, ha na-asịkwa na ha hụ na m nwere obi ebere mmadụ, ebe ọ dịkọtara ndị na-enwe ndị ụwa na-atụ n'ọnụ, na ha chọrọ onye nwere obi ebere mmadụ ka ọ pụta chọọ ha n'afọ 2023. Ụfọdụ na-ekwukwe na ha leba n'anya na ha hụrụ ụdị ọrụ nụrụ n'Imo steeti na mgbalị nke dị iche iche nke na-agbalị, ya ka ha ji asị ọ kwesịrị ka m pụta m. Ndị ugwu na-akọwa na enwebeghị onye ọbụla na ha na-ahụkere m sọsọ ofu onye ha ga-ekwere na ya n'ala Igbo, n'ala South nwere ike pụta, ha nwere ike inye ya nkwado. Ọtụtụ n'ime ha na-asị na ihe ekwukwara bịa bụ na ha hụrụ ụlọ akwụkwọ dị iche iche nke rụrụ ha mgbe na-adịbeghị ekwu okwu ndọrọndọrọ ọchịchị Nigeria ihe karịgoro ọgụ afọ na ụma, mgbe arụ ha skuul dị iche iche, ị na-azụ ụmụaka ha n'efu na-enweghị ụgwọ ọnwa ha na-akwụ, na ihe a bụ ihe mmasịkara ha nnukwu. Ha ji esi na ụdị onye mpụta na ọ gaghị echefu ha. Ma ndị Yoruba kwa
pụtakwa na-ekwukwa ofu ihe a n'ụlọ akwụkwọ m nọrọ ha na ala Yoruba ụmụ ha na-aga akwụkwọ n'efu na ọ masịrị ha onye na-eche ụmụ ihe dị iche iche ndị mara apụta mana na-ekele ha na ebe a Chukwu ma ebere anaghị okene m dịka onye ga-apụta nwee ike ịdọnwa ndọrọ ndọrọ ọchịchị Naijiria n'afọ 2023. Ịma nke bụ eziokwu ada ile anya nke a azụgo m ha mbụ icheta oge mgbe President Olusegun Obasanjo adọrọ m ndọrọ ndọrọ ọchịchị ya mụ na onye isi ala ugbu a dọrọ ya President Muhammadu Buhari mechakwa mgbe ya ga otu o si ga mekwe nke ọzọ mụ na Yar'Adua ka o bebiri izu ike na ndokwa mgbe ya dọkwara ndọrọ ndọrọ ọchịchị Naijiria ndị onye nke abụọ oge mgbe ahụ mana ekweghị egbe m dịka onye osoga onye isi mgbe a mekwara nke atọ m dọrọ na APC oge mgbe ndị be anyị na-ekwetọrọ ha na APC ga-abada uru sọfọ mụnwa ofu nne si ala Igbo pụta kwesị ike ana oge mgbe apụtara m ka m dụọ ndọrọ ndọrọ ọchịchị Naijiria ya prezident Naijiria ka o nwee ike inye ndị be anyị nkwado na pati ahụrụ nke ndị ugwu na ndị Igbo so nwere tie aka n'ime ya azụrụ m ha ugboro atọ so m ga-ịzọ nke ugbo ọ ga-awụsị ugboro nke anọ m ga-azọ ihe gbasara ọchịchị Naijiria onye ga-achị Naijiria mana ihe dị mkpa mmadụ ga-ajụ kende m eziokwu bụ ọkwa sọsọ mmadụ chọrọ ịdọ prezident bụ isiokwu ka ihe ebumnuche gị ka ịjọs nọ ịdọ prezident ka akpọ gị prezident onye akwụkwọ ihe dị iche nke m ọ bụ ebumnuche a ihe dị iche karịa na mmadụ na-aza prezident ọ bụ m ihe mwute otu obodo agọchi dịka Naijiria wozie ihe eji eme nkarị ka ọchị n'ala ụwa dum niile n'oge nke a oge nke m a ọ bụ ihe mwute na Naijiria ya adịghị n'otu ọ bụ ihe mwute na agụụ na-agụ n'obodo anyị ihe isi ike dị a na-egbuzi mmadụ ka na-egbu ọkụkọ ọ bụ ihe mwute ọ bụ ihe a ka mmadụ eme leba anya m na-asa akwụkwọ na ọ bụ ihe m ga-abata Chineke nye aka mmezi ume na-eche nke m nwa ihe dị njọ n'ime ya mana apụtabe m apụta gwa ndị ụwa sịlekwa aga m adọ maka enwere usoro a na-eche eme ya mana oge mgbe m ga-abịa akọrọ ụwa niile na aga m apụta ha ga-aghọta na nchọrọ ịpụta ndọrọ ndọrọ ọchịchị Naijiria. Ị kwuru na ịzọgbola ihe a mbụ ọzọ onye atọ otu ị nọ na ya ugbu a bụ otu APC kedu ihe iche maka na ịma na enwere otu ndọrọ ndọrọ okwu abụọ ya bụ APC na PDP nchọ ka itinye ọnụ n'okwu n'ihe gbasara zoning n'ime otu ndị ahụ kedu ihe iche na ndị APC kwesịrị ime maka na o teela aka ndị mmadụ na-ekwu na ndị ugwu achala ndị Yoruba achala na o kwesịrị irute ndị Igbo aka ugbu a ka wezọ mana kedu ihe i chere nwebe ihe APC kwuru maka ihe nchere ime bụ ndị be anyị na-asụ iwerekwa ọ bụ ka ọ Naijiria nwere otu obodo anyị Naijiria chedere dịka otu o si bido n'izuzu ị ga-ahụ na Naijiria nọ n'ọwụ obodo dabere n'okwu atọ ahụ Hausa Yoruba na ndị Igbo abịa mekwa kezie obodo dị iche iche steeti dị iche iche bidokwa na imezi ị na-eke prezident ya gala ugwu Hausa ya bịakwa alaba ndị South ya North and South mana ihe dị mkpa ihe emezi a na-akpọ ya nwa mma ị ga-ahụ na oge mgbe ebido kwuwa okwu na oge mgbe ebido Naijiria ihe eji maa Naijiria Hausa Yoruba na ndị Igbo mmadụ abụọ achịala ndị Igbo aka achịbe echefukwe nke a bịakwa na ihe gbasara ike ọkwa ndọrọndọrọ onye ga-achị Naijiria North and South bịakwa n'ime nke a ndị ugwu achịala ndị South chia ndị Yoruba chia ndị Igbo aka achịbekwa ọ ya kwa ihe a na-eme dịka ọ na-ewute ndị mmadụ
mana ihe anyị na-akọwa bụ eziokwu ọ bụ eziokwu na ebe ekelara onye ga-awụ prezidenti ọwụ ya na-emeji obodo, ọ mmadụ na-emeji obodo, ọwụ maka ebe ekelara ya. Mana eme onye nke emere ibe ya, ọ ga-adị ya mma. Ya ka anyị ji asị na ebe a Naijiria amalitego onye a chịcha ndị nka ndị ugwu chịcha ndị ala cha ndị ugwu cha ndị ọzọ cha eji weta chaga eji echepụ onye ugwu ya gaghachi ebe prezident Obasanjo chịcha ya baghachi ebe Yar'Adua chịcha ya gaghachi ebe Jonathan onye South Jonathan na-achịcha ya na-achịkwa ala ugwu prezident Muhammadu Buhari na-achịcha ọ ga-echekwa ka ọ laghachi ndịda dịka echi eme maka ihe a na-ekwu okwu ugbu a na-ekwu okwu onye ọbụla nwee nkwado na ala na-akpọ Naijiria ka onye a nwee okwukwe na Naijiria maka ịbịazi ugbu a gbubie ya o nwere ka ọ dị ya ihe bụ isiokwu. So n'ime ekwetara m na ebe ebidogo otu esi eme omenala a na-abụgara omenala a na-eme na Naijiria ọ dị mma ka emeruo ya n'isi emeruzuo ya n'isi bịa lecha anya na onwe ka ọ dị nwa kụzie onye ọwụ na ụwa wepụtara onye Naijiria wepụtara ya achịwa ndị otu a ka o kwesịrị. Mana otu ihe chiri dịrị ugbu ọ ka mma ka emezuo ya maka ha ga-emezu onwejighị ọ ga-adị ha n'obi ka ọ akpọrọ ha shi na-achọ ha n'obodo Naijiria ọ ya bụ isiokwu. Mana emezicha nke a eruo onye ọwụ n'aka abịazie so oke ngwa otu ọrụ ochepụtazi onye ọrụ aka like na Naijiria ya chịwasị Naijiria ọ ya demokrasi ọ ga-adị mma. Chekwana ihe iche maka asị ugbu a na otu APC na PDP na otu ndọrọndọrọ ndị ọzọ kpọpụtara ya nyefee n'aka ndị Igbo. Kedu ihe iche maka kedu ndị Igbo iche nwere ike bunyekwara onwe gị nwere ike tozuru Naijiria tozuru ịpụtazọkwa Igbo nwere mmadụ, Igbo nwere nnukwu mmadụ ndị nwere akọ na uche ndị nwere ike ịchịnwu Naijiria ha jụrụ eju n'ala Igbo enweghị kọrọ njọ Igbo. Ihe a ga-adị mma asị a ga-eme ya bụ otu esi mee ya n'ala Yoruba mgbe e nyere prezident Obasanjo na Olufalaye echọta mee n'ala Igbo ọ ga-adị mma ọ ga-eweta udo n'ala Naijiria ọ ihe na-eche nke m. Mana ekwe ma Igbo nwere mmadụ dị iche iche anya ha ma ndị gụrụ akwụkwọ ma ndị onweghị anyị na-enwe n'ala anyị nwere ebunwe mfu n'ala Igbo. Mana ihe dị mkpa bụ anaghị enye gị ọchịchị n'aka ọchịchị a na-alụta ya ka ọgụ a na-alụta ya alụta ndị Igbo a ga na-ekwu na ihe awụ oge nke ha ikwu ha okwu ịpụ ha apụ enwe onye ịgwara okwu sị enyere gị aka ị gaghị ala Yoruba ị gaghị ala Hausa gị nọ n'ụlọ sị ọgwụ a ga-achị ị gaghachị sọsọ ndị Igbo Naijiria ka ị ga-achị ya. Ọ dị mma na a na-ekwu a na-eme onye Igbo si ọ ga-apụta ugbu a ka o kwesịrị ịpụta ndị Igbo ga-apụtakwa dịsị a ga-enye gị ọchịchị onye ka a ga-enye ọchịchị a na-enye ọchịchị ụta ha enwere ndị ga-apụta n'obodo so ha chọrọ iche akwado ha. Mana Igbo agụụ na-ezo na-abasa mba na anyị chọrọ ọchịchị ma enweghị ihe na-eme gbasara ọchịchị nke ị chọrọ. So ana m arịọ ndị Igbo niile dị iche iche ndị aka pụtara ndị chọrọ ịdọ ọchịchị na ha pụta mana PDP mana APC mana abụgara pati dum niile anyị pụta gidigidi otu a ga-ama na anyị chọrọ ihe ahụ ndị iche. Mana a na-ekwu kamgbe agba ekwu ihe Okeke apụta Nwafọ apụta ha nwe onye na-ekwu ị na-ekwu okwu na ịchọ ịdọ ọchịchị. Nke ọzọ bụkwa nsewa anyị na-enwe n'ala Igbo enweghị ndị na-apụtachi ike ndọrọndọrọ ọchịchị and ihe njibe anyị na-eche onye na-agapụta ha gbajiri ụkwụ mgbe ụfọdụ bara pụta ị ga-apụta onye ọzọ pụta ha aba ya ọ dịghị mmụta ndị Igbo ga-atụgharị obi were mara na ihe ahụ ihe ga-abara anyị uru bara Naijiria uru onye nwere ike tere ya pụta ụmụnne ya kwado ya ụfọdụ n'ime ha kpọrọ m asa apụta
ka ihe ọ na-echepụta ka anyị bụ ibupụta ọ dị mma ka ama na ihe a na-ekwu ekwu a na-eme eme ma ọ bụghị na m ga na-ehi ụra n'ime ụlọ esi ka bịa ewere prezident nye gị a na-enye enye a na-adụta ya a na-akọtara akpọ a na-adụtara ọgụ a na-agbatara ya egwu a na-eretere ya ure otu a ka esi eme ihe gbasara ọchịchị n'ala dum n'ụwa niile. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ajụjụ banyere nke ịzara ugbu a esi na ndị Igbo na ha kwesịrị ịpụta na ha ga-anọ eweta ọkwa onyeisiala nye ha. Kedu uche gị gbasara etu ndị Igbo maka na onwego ndị kwuru na abịa n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị na ndị Igbo amaghị etu a si eme ya ịma na esi na a ga-anọta ya n'ọgụ a ga-akụta ya n'ọkpọ onwe ndị na-ekwu na ndị Igbo amaghị etu esi eme ya na ndị Yoruba eme ya ndị ugwu ma eme ya mana ndị Igbo amaghị eme ya. Kedu ihe uche gị kedụkwa ndụmọdụ kwesịrị nwere inye ọ bụghị sọsọ maka ọkwa onyeisiala nọ ndọrọ ndọrọ ọchịchị niile ma nke ụlọ omeiwu ma nke gọvanọ ma ihe niile kedụka nke bụ eziokwu ndị be anyị amaghị ndọrọ ndọrọ ọchịchị amaghị ya eme otu ha si azụ ahịa ka ha si adọ ndọrọ ndọrọ ọchịchị ha bido ndọrọ ndọrọ ọchịchị ha na-echekicha uru ha ga-enweta n'ime ya before ha na-aba ịga ihe ndọrọ ndọrọ ọchịchị wo maka inyere obodo aka idu obodo ọwụ na ọ ga-abara gị uru n'onwe gị ka ji be anyị na-aghọta nke ọzọ bụ ndị be anyị amaghị politiks eme ha na-achịgide achị politiks ruo n'ọnwụ ị ga-ahụ na politiks ekebechara ala anyị niile nwanne na nwanne a na-atụkọzi ọnụ maka ha na-eme politiks onye na pati A na nke pati B ha ga-achịgide achị ruo ha nwụkwa na-achịkwa achị ihe mere ekwe eme na ji nwa obodo na Ojukwu na Mbakwe ha ịma ha chịgide achị a ruo n'ọnwụ nwe nke toro ibe ya ọnụ ndị be anyị kwesịrị ịghọta mana ndị ugwu na ndị Yoruba ha megide ya ma mgbe ha ga-eme ha jụkọ onwe ha mana ihe ahụ politiks ndị be anyị na-ekwetara na politiks ya ọwụ nnukwu ndụmọdụ ekwesịrị ị na-akọwara ndị be anyị mgbe ọbụla na ihe ahụkwanụ politiks ọ bụ tigbuo ka ọ bụ egwuregwu ka ọ bụ gbata obi ọcha were mee ya ndị ikike ewu Jehova Chineke na nye ikikere ịdọrọkwana ya n'ike ga-eta ahụhụ ya ya bụ ha wetu obi mee politiks echeche eme and ịhụ mmadụ merie gị gakwuru ekele ya imerikwara mmadụ gị nabata ya ọ ya awụ ndọrọ ndọrọ ọchịchị a na-akpọ ya ndọrọ ndọrọ ọchịchị a na-adọ ya adọ a na-adụtara ya ọgụ mgbe ụfọdụ mana emechakwa emekọ ndị be anyị ga-aghọta nke a dị mkpa rie nne na ndị be anyị kwesịrị ịghọta ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nke ọzọ wụ ndị be anyị amaghị ebido ihe ma ha ma emecha msi ndị Igbo bụ apụta nke a ga-eme politiks bụ a ga-abata dịka oge mgbe na-eti ndị Igbo ngwa bata na APC ekwe ha bata mgbe e winziri gị nga ha bịatara bịa bruzie the play lụwa ọgụ n'ime ya ọ nji bata ka jibacha amaghị ebido ihe mana ha amụta ha mechara onye ọbụla otu aka njibe anyị dị and ịma anyị nji nganga anyị nwere obi okwu anyị nji nganga otu aka Chineke si ike ị ga-aghọta ndị Igbo ị ga-aghọta ya ha ya mere na amaghị ejikọ onwe ha ọnụ ya bụ mgbe ọbụla ihe ndọrọ ndọrọ ọchịchị batara n'ala Igbo enwere ka esi ahụ kene ya a na-ahụcha ya dịka egwu ụmụnne nke akwụkwọ ofu ihe na-enye nsogbu mana ihe kwesịrị ime n'ala Igbo ugbu a ndị Igbo ji biri ndị okenye eme anyị ndị isi anyị kwesịrị ịnọkọta ọnụ ugbu a sị ihe a na-ekwudo okwu ya ka anyị pụ na apụọ ha kpụrụ ndị Igbo ugbu a dịka mmadụ 220 mmadụ 50 pụta ugbu a ụfọdụ ngwa tii na isi ala okwu asụ ụfọdụ tigị na isi ala Yoruba tigị na mba mmiri gaa mite Njenje ha yọọ na ha sa asụ kwado na anyị ụmụ anyị ga-apụta otu a ka esi eme mana anyị nụrụ nga a na-aba mba na-ewe iwe ọchụ ete enye ndị mmadụ ọchịchị ọwụ ọdụmọdụ m ga-enye ndị Igbo ka ha mara na ihe awụ egwuregwu ndọrọ ndọrọ ọchịchị ka ọ bụ enwere ka esi eme ya ọwụ otigbuo ọwụ kagbuo onye mechaa gị igbuo nwanne gị igbugbo nwanne gị onye ka ị ga-achị
ya mere ụfọdụ n'ime anyị mgbe ụfọdụ akara mkpa anyị zere ha ọ bụ because onye gburu nwanne ya na-akụrụ ya aka ya mgbe ụfọdụ iwechi iwe n'ala Igbo ga-esi were nwayọọ maka nwanne iwe nwanne anaghị eru n'ọkpụkpọ idecha ya ga-eso mebie nwanne ma ghọta ha ka anyị gawakwa mana ihe a wee ezigbo oge dịara ndị Igbo ugbu a ha mejie ọfụma iji wee nweta ọchịchị Naijiria. Nke ọzọ bụ ndị Igbo ụmụ ndị Igbo na-abịa ka ha mebie ihe karịa imeji ihe. Ụfọdụ n'ime ha ugbu a achọkwaghị ịdọ prezidenti ma ha ga-aga tiga posta lee ma ga-enye ha vice president. A na-ekwu okwu prezident ụfọdụ na-aga for vice n'oge ha pụta n'abalị ha ga-agakwa onye ugwu gakwa Yoruba sị ya onwe prezident ya chọrọ inweta nye m vice mgbe anyị mebiela ihe niile. So ụdị ndị a ka ekwekwa idebata anya adọ ha aka ntị sị awụsị na ha ga-adọkwa prezidenti eziokwu nye ohere ka anyị ga-adọ m pụta and kọzụ ndị Igbo ga-elemi anya mara kọzụ ị gaghachị ala Igbo sọsọ ị ga-apụta taa sị chọrọ ịwụ prezidenti ebe a ma ga-ama sọsọ n'ala Igbo n'Imo steeti na Abịa na Enugu na Ebonyi ga-esi gachi Naijiria mba a ga-eleba anya mara kedu onye ọ ga-apụta ndị Yoruba hụ ya ha kwari ugwu ndị ugwu hụ ya ha kwari ugwu ụta ka esi ebido ha họpụta duru mmadụ dị otu n'ala Igbo na pati ọ bụ na PDP na APC akwado ha mana ị gaghị apụta taa a ga-eme ọchịchị n'ofu afọ na-abịa na ga-esi ga-ebido taa ka a mara gị na the whole Nigeria ụta ka esi eme ya. So ndị Igbo gachi onye ga-aga anabata iken onye ga-alụpụta ihe a na ọgụ weta ya ya bara Naijiria bara ndị Igbo. Daalụ. Ihe ọzọ m chọrọ ịjụ gị maka ya wụ Anambra ntuliaka mere na Anambra ama m na ọ gafeela ama m na onweghị nsogbu dị na ya ama m na ndị Anambra ahọpụtala onye ga-achị ha mana mgbe emechara onwe onye pụtara kwuo okwu si na ihe mere APC ya bụ pati gị ejighị ime ọfụma bụ na onye ahụ na-azọ ọkwa gbakọtere gị nwa azụ ịma na oge nwawo dịka isi kwuo gị nwa bụ onye bụ ụzọ banye APC nazi akpọ ndị ọzọ ha bata mechazie na mechazie bata onye ahụ wee kwuo na ọ bụ maka na agbakọtere gị azụ mere ka ha ejighị ime ọfụma na Anambra. Gịnị ka ị nwere ikwu maka nke ahụ? Igbo na-asụ na onye na-amaghị nga anọli ozu na-esi n'ụkwụ abụọ ya. Ọ bụ ihe mwute na pati m APC lụzuru na Anambra mana ndị kwesịrị iti ndị ma ntọala pati etiri ha n'azụ were ndị na-amaghị ka esiri gaa ahịa lọta ahịa tiga n'isi. Nke ọzọ nyere anyị nsogbu anyị jiri lụzuo ihe a bụ na oge mgbe emega praịmarị onye ga-awụ kandideti APC otu o si mee ya edocha ha ndị APC anya ọ dị ka ihe esi n'elu were ghọrọ so nke a wutere ọtụtụ ndị mmadụ dị iche iche bịakwanụ ihe na-emeji emeji ka a ga-aga chọkwa ndị nwetụrụ ezigbo aha ndị mmadụ ga-anụ aha ha were soke maka onye a ka anyị kwado pati ya eti ha n'azụ ụmụdịrị ihe ya mere o jiri go otu o siri gaa and ị ga-ahụ na elekshọn emere na Anambra ọ gara ọfụma onye si gị na enwere wayo egwu n'ime ọbachi ya hụ nga enwe onye egbu mmadụ agbagha ụlọ ọkụ agbagha polis steshọn ọkụ maka emere ọfụma ndị be ha bụ ndị ara ihe ndị be na-alaik wo mmegide ka e were ndị polisi ọrụ ha kwesịrị ndị amịrị ọrụ kwesịrị ndị INEC ọrụ ha kwesịrị ịhụ nga enwere nsogbu mana asụra Chinedu ugbu a fọrọ ya gade rizọt were rizọt paga asonye win ma win ọ ya nsogbu ọ ya iwe ịga imere mmadụ merie mmadụ n'ụzọ kwụrụ ọtọ ọ wee gaa n'abalị gade rizọt ọ ga-aga wee rizọt ga-abụga na kọt enye gị gesi win gị na-achị ma n'ime obi gị na ọgbụgbụ gị nwa gọvanọ makwa enwere ike na-akpọ gị gọvanọ mana ịma ama n'ime obi gị na ọgbụgbụ nwa gọvanọ maka iwu nọrọ n'ime obi gị ị ga-ama ama so nke a na-eme ọ na-eweghachi obodo azụ maka lekwa ihe obodo chọrọ mere onye nyere ha dị iche na ihe obodo chọrọ ya bụ APC anyị kwesịrị ka were nke a were mụta ihe
na Nigeria adịghị ka ọ dị mbụ. Nigeria echenji ko ọ mgbe ị ga-esi n'ọrụ abilite ga were result sheet ga-ade o wetigo onye ma itiga ọ gaghị win. This after itiga ọ ga-win by force. Ị ga-akpọ police kpọọ anyị na-ekwute ego azụrụ ọ ga-awọkwa aga maka ndị ma ghọtago na 10,000 naira 100,000 naira ha rie once echi agụ ọbịawa ha chọrọ ezigbote onye ndu. So ndị ma adịghị interested n'ego. Ị ga-ahụ na Anambra enwere ebe anya na-eke ego ha so wee na ego ọnụ gawa nọ anyị achọghị ego ọnụ. So ihe a ka o kwesịrị a na-eme ndọrọndọrọ ọchịchị weta ndị ọha kwetara na ha. Kedu ihe ị chere maka onye otu gị ya ndị ụba ọ sị na ọ na-aga ụlọikpe ịga gbaa ya bụ mpụtara ntụliaka? Mgbe ọ gaghị aga kọt adị agaghị aga ọ na-agawa kọt na-emegịrị nke atati nke o kwuru ya n'iwe o mere mistake ọ ga-asị na ọ chọrọ ịga kọt ọ ga-aga kọt ọ achọghị na kọt dịka ọ ga-achọta na kọt na elekshọn ụwa niile hụrụ makwa enwe otu ihe ị ga-eme ndị ma ga-achịwazi ọchị ya mebiri aha ya emebikwara aha pati anyị. O kwesịrị ịga ugbo ya ga-ahụ Soludo kelee sị congratulation next time ya pụtakwa ya nwe ogwe ya maka onye a na-asị ya gaa kọt ị ga-ahụ mgbe ndị mmadụ ekwu nga ya na ihe akwụkwaghị ịmụ ihe ahụghị ịmụ o nweta ị ga-esi mezi ugbo ha bụzi ihe a ga-eji emezi ihe nkarị nke ọchị ameme advice ya gakwara atọ amakwa na fon gwa sị ya biko etikwa n'ụkwụ etikwa n'aka ị ga-emebụkwa onwe gị bikọs ihe a emere eme ọfụma onye ahụ enwe ihe emebi n'ime ya. So next time ị ga-agaghachi back mgbe ebe ị mere mistake mejie ọfụma so ịpụta gị win election. Ọ dị mma. Ịma na ịwụ aka chịburu Imo steeti kedu ihe wụ uche gị gbasara ọnọdụ steeti ahụ ugbu a dịka aka chịburu ya? Gịnị wụ ebumnuche gị maka etu steeti ahụ si aga etu ihe si aga na steeti ahụ ugbu a? Asị eju m ajụ aga m alaikere ya eziokwu maka na ihe gbasara Imo steeti na-agbazi anya mmiri. Echiche niile na echiche ọma nchere Imo steeti ọ dị ka ihe meziri roundabout turn. Mmadụ egbugoro n'Imo steeti kamgbe afọ abụọ gara aga ọ ihe mwute. Otu ala jiri ka ọ dịzie mma n'Imo steeti ọ ihe mwute. Imo mmeji ha ozi ebe Anambra eboji ha ebụbọdụ Enugu ha na-abịa weekend ime Imo na-azụ ka ahịa dịka obodo oyibo ọ na-amụgide anya till 6 a.m. ihe na-aga ọfụma Uzodimma ọkụ na-enwu ndị mba na-azụ ụlọ na-ere ụlọ ndị ahịa na-azụ construction na-aga onye ụzọ na-arụ ma na-arụ ụlọ na-arụ ụzọ na-arụ school na-arụ hospital everywhere. Nke medụrụ mgbe a Dangote na-ere simenti n'oji population na simenti niile ore Nigeria ebe ọ karịrị simenti bụ n'Imo steeti fe ịchịkọta simenti niile ore na Imo na South East na oru nke kere n'Imo steeti ọsọ oge mgbe ọ nọ n'akwụkwọ nke Dangote. So ọ bụ ihe mwute m nwee ịhụ na Imo adịzikwa otu ọ dị mbụ. Ọ bụ ihe mwute ọ bụzi ihe eji emezi politics onye tụrụ achị nke agawa onye nke apụtara tụrụ achị nke agawa ụmụaka enwezi direction ụmụ okorobịa agod complain okwu na ụka ọgụ mgba iwe ikwu ihe nụzi na steeti emeziri emezi. So ọ bụ ihe mwute dịara m dịka onye chịburu Imo steeti na ebe m buliri Imo steeti bụ ka a kụrụ ya afọ n'ala maka na enweghị o kwesịghị ka a na-asị na Imo steeti dị otu ọ dị mbụ. Oge nke m na-achị Imo steeti Owerri Owerri dị n'ofu obodo ịga obodo otu abụọ afta ịgụchara Lagos gwa Abuja enwe ebe ọzọ enwere ihe na-aga o kwesịrị adị dịka Imo steeti oge mgbe m na-achị achị adapụta m wasalekwe ihe nụ mgbe a na-arụ ụlọ dị iche iche na-arụ ụzọ dị iche iche arụ everything mana ha ahụ na nke tọrọ Biati na nke tọrọ Fada n'oge mgbe m na-arụ ihe a ụfọdụ na-ekwu Okorocha mama ha so Okorocha na-arụ ọnụ gọọmenti famili Okorocha ụzọ ya adịghị mma ihe ọcha propaganda ahụ na ugbu a na ọ bụghị eziokwu. Ha gwa m ndị Imo steeti ha ga-eme isi na ha ga-eji torchlight
ọkụ nderi wee chọọ m one day because eji m obiọma m chi Imo steeti etiri m ike m niile tiri amama ihe m niile tiga akụ na ụba m na-echi Imo steeti mana ọ bụ ihe mwute na ihe na-aghachachi ugbu a mana mmarụ Chineke ka Chineke nye aka ka obodo a bịaghachiri ka ọ dị mbụ. O nwere ihe ọzọ nchọ ịjụ gị. O nwere mgbe ị gara njem na Rivers steeti, o nwere okwu ikwuru si ọ bụrụ na mụ na Wike jikọọ aka ihe ga achọrọ m isi bekee, sorry, ọ bụ na gị na Wike Mmekọ. yes Na-emekọ na ihe ga-adị m ala Naịjirịa. Yes. biko nwee ike ịkọwata ihe ibu n'uche biko. Ihe m na-akọwa mgbe a bụ na gọvanọ Wike agara m hụ ihe ọ na-arụ, ọ na-agbalị n'obodo ya mana ihe nkọwa mgbe ahụ na pati na Naịjirịa enwere njọ ọjọọ na PDP, njọ ọjọọ na APC. Ndị na-atụ egwu Chineke na-achọ ọganihu obodo ha bịakọta ọnụ ma nọ na APC ka nọ na PDP, ha bịakọta ọnụ bịa nyere obodo Naịjirịa aka. Ihe a ka m kwuru ya ọkọ dị na m kwuru sị ya m nyere ka Wike m hụ na-agbalị maka obodo ya mụ na ya jikọọ ọnụ onye gbasara pati na ndị ọzọ dị ka anyị nwa na-atụ egwu Chineke eleba maka ọganihu obodo na anyị nọkọ ọnụ nye ọma mere ọ ga-abụ nnukwu ọfụfụ na Naịjirịa. Mana ị gaghị asị na APC wụsanje ezigbo mmadụ, ọ bụrụ eziokwu na PDP wụsanje ezigbo mmadụ, enwesịa ndị ọjọọ na APC na PDP. Na-ajụ ihe ndị ọma niile nọ nga ndị a na-atụ egwu Chineke na-achụ obodo ganye ka ga-eme agaghị apụta n'ụlọ ofu nga wee ka anyị obodo aka ọ okwu kwuru oge mgbe ahụ. Ị chọrọ itinye ọnụ gbasara ihe Nnamdi Kanu na onye isi ala, chọrọ itinye ọnụ na ya? Well, ihe gbasara ihe Nnamdi Kanu ịhụnanya otu o si aga, adịkwa m ọwụ ihe aṅụrị na ndị isi n'ala Igbo mgbasike a ma echi na eze ife a gakwomito ka hụ onye isi ala ka hụ ụzọ a ga-esi mezie ihe maka na ọwụ ihe nyere nnukwu nsogbu n'ala Igbo na ala Naịjirịa niile. Ọwụ ihe kwesịrị ka emezie ya emezie maka ọdịmma onye ọbụla. Mana ofu ihe ndị Igbo ga-aghọta awụ ọgụ egbe na ọgụ mma wụzi ihe nje mbụ. Ọgụ a na-arụzi ugbu a ọgụ akọ na uche, eji uche eme ihe. Mana ọwụ ihe aṅụrị na elebago okwu anya. Awụ na Chukwu ga-eme ebere emejie ya ka enwe udo, aga m enwe nnukwu aṅụrị. Ọ bụrụ na ịma na isi na ọ ga-abụ ihe ọma ma ịpụta zọọ, mana ọ bụrụ na ị ga-azọ, ị ga-achọ ịzọ ya n'otu APC? Abụ m na APC, abụ m onye APC, mụnwa bidoro APC. Ọ dị pati anọ bịakọtara ọnụ were bido APC, nke ọzọ CPC nke President Buhari butere, ACN nke Asiwaju Tinubu butere, ANPP nke Ogbonneọnụ na ndị gọvanọs nọ na NPP butere, na abụga nke mụnwa sọsọ mụnwa na ụmụnne m ndị ọzọ m kpọtara wee butere abụga. Otu a ka esi bido. Ọ mụnwa nyekwara na aha a na-akpọ APC. Mụnwa bido pati ya, mụnwa jiri ya onye izuzu jiri ya win election n'ala Igbo niile. And ile anya mgbe m pụrụ adụgara APC, ọkwa APC nwenyekwara oge mgbe Uche Nwosu win election, asị agaghị enye ya maka ọnwa ọgọ m. Ya wee ebe ihe lachi bido mebiri. APC ma owe APC ịhụ na njibe ha na-eso pati, ha na-eso mmadụ. Njibe ha na-esokwa pati, ịma ndị Igbo anaghị eso pati. Inye ha onye ọjọọ ugbu a nye ha na pati dị popular, ha dụrụ gị asụ gaa na pati nke onye ahụ. So ndị Igbo anaghị eso pati, ndị Igbo na-eso, ndị Igbo soro m, ha mekara ndị Imo steeti soro m. Ma ị ga-ile anya mgbe ị ga-ahụ na mgbe m batara APC, even abụga eso na apụga bido. Mgbe m batara abụga,
bata APC pati na-ewu n'ala Igbo wụ PDP ọ ya pati ndị Igbo mana oge mgbe m batara abga otu abga nga ndị isi PDP niile nọ ya mana emere m ha wekwe bakwa APC merekwa ha na APC ka iwe ghọta na ndị Igbo anaghị eso pati mgbe m nọ abga ha soro m bakwa PDP ha soro m mgbe anyị ga-ajụ politishan niile na ala Imo kwanụ ha atọziribe na PDP mgbe mmadụ iwanye nwụ na PDP Kemachukwu na PDP Emeka Ihedar na PDP Arume na PDP Hope Uzodimma na PDP Hakim na PDP Udenwa na PDP ha ncha ihe Imo jizikwu na PDP mana emere m ha ncha maka ndị Igbo na-eso mmadụ ha na-eso pati so mpụtakwa echi ugbu a salịkwanụ na APC ha ga-eso mpụta echi ugbu a salịkwe pati na ha ga-eso so mgbe pụta aga m apụta na APC maka ọ pati nke m nwa hiwere n'onwe m mana ihe mere o ji na m alụ ọgụ ịpụta gị n'ahụ maka ụfọdụ na-ele anya na otu esi mee Rochas na APC ugbu a ọkụkụ na-enwe ga na-agba everywhere ọ bụrụ m nwa Rochas ịmụta ya eme ara na awụ mmadụ na-awụ ofu mgbe abụ m okenye ma akwụkwọ m na nga ụmụaka na-emebi ihe nwere nwa asaa were na nwa ya ghọta ka esi aga ọ ihe m na-eme ugbu a ana m eche na agwụgwọ m okenye ma agwụgwọ m na n'ebe Imo steeti na aga m emebi maka enwere ụdị ihe m ga-eme aga na-abido dịka anyị na-eme ugbu a na-emebi isi ihe ọ gaghị adị mma so ị ga-ewe nwayọọ ife akpọbedo ya gị n'obe gị kelee Chineke ma ọ dịkwa dị mma n'ala anyị ya bụ na aka m na APC and enwebe mgbe m chere eche na aga m ahapụ APC mana mụ ha nweghị ga-asa nwe ya ma echi ịma politiks ka ochie aga mana ebe n'ụwa na APC adịkwado m na APC icheta oge mgbe ọmụ eburu m ama dị iche iche mgbe ha na-eme APC ndị Igbo ekwetara na Buhari ndị Igbo ekwetara Jonathan sọsọ m ọkụsa dịkwa ebe Naijiria na-aga na ahụrụ m Naijiria ebe Naijiria na-aga wee kpụzie Buhari aha nye ya aha Okechukwu Buhari gọọmenti ka o rue ndị Igbo aka ọsịsọ onye mkpọrọ ya a na-azụ Okechukwu Buhari akpọ m ya Buhari ka e Buhari gọọmenti a ka ọ baa ga nju okwu n'aka maka nke ọzọ ga-abịa ga-abata ndị Igbo ama ha m buru ọ na-emezula ana ọ ga-emezula aha Jizọs Kraịst onye nwe anyị. Okay, na ngwụchazi esi na dịka okenye kpọrọ onwe gị esi n'ebuzi nna gịnị ka iche ya bụ ajụjụ ikpeazụ gịnị ka ije gbasara ọnọdụ ala Igbo ọnọdụ ọwụwa anyanwụ ihe ndị na-emegasị ndị ntorobịa na ihe ndị ọzọ niile gịnị ka iche maka ya? Eziokwu ọwụ ihe mwute na ndị ekeziri ekezi ndị Chineke hụrụ n'anya ji aka ha akpọ onwe ha chi mana ọ ga-adịcha mma ihe onye ndị Igbo na-achọ ọwụ onye ndu and ele ha anya ike nke Chukwu onye ndu ga-apụta n'oge na-adịghị anya. Eji m Igbo eme ọnụ mara na aghara na-akpa n'ala Igbo bụ aghọta ha enwezi onye na-akọwara ụmụaka ntọala enwezi onye na-eji ha ụzọ ndụ nke a wee were ya mana ndị Igbo bụ ndị Igbo ha ka nọkwa chinchin ha ama ihe mana ọwụ ịkọwara ha ọfụma ụfọdụ enwecha ha ya ọtọcha ha otu ihe si aga ya wee hụ ihe a dịka a na-ebigharị aka mana oge na-adịghị anya ala Igbo ga-akwụrụ chinchin ekwere m na nke a mana onye si gị na anyị ga-enwe onye anyị na-aga emekọ n'ụwa na ọsọsọ nna anyị ọkwa asị ọ ga-abara anyị uru maka Chineke wee nwa kee anyị nye anyị akọ na uche dị iche iche ya mere ebe onye na-aga na Naịjirịa ga-ahụ ndị Igbo ụwa dum niile ga-ahụ ndị Igbo ana ebe onye na-ahụ ha na-eme ọfụma ha na-eme ọfụma ana ha ahụ ndị mmadụ na-atụ egwu Chineke
na-emenyere ndị mmadụ iche iche. Anyị agaghị asị ka ndị Igbo niile si ebe ọ na ha si lọta. Ọ ga-enye anyị nsogbu. Na taa kwa ịzụ anyị gbata ndị Igbo na ya bịakọta ọnụ ugbu a ka enye ọchịchị anyị ugbu a otu ihe si dị, anyị ga-eji aka gbuchie onwe anyị. Ifere ịhọpụta ịgwa ọdịnarị gọvanọ otu esi chụ iji egbu isi ndị mmadụ, ọ bụghị ga-asọ president of ndị Igbo ka a ga-abịa adọ, ndị Igbo ga-adọ. Gị hụbe mgbe a ga-agwa gị na onye awa onye Ogboko ebe nsi, onye nke awa onye Obo, onye nke awa onye Enugu Ukwu, anyị agaghị ekwe nke a ga-egbuchi onwe anyị. Ọ dịkwara mma ụtọ anyị nọ ka anyị nweta ihe a were nyere Igbo aka, nyere Naijiria aka.